ada. Nanukwa nke na-eme n'obodo a. Ya ị nọ n'obodo nwe dị ihe na-anụ. Amkọkwara gị o. Nke nwoke a na-akpọ MMM nke pụtara money making machine. Ọ tụrụ n'obodo a ka igwe kịta. Ọ iji nwayọ ekwu. Money making machine. Nụnụ. Nwoke ahụ bụ onye ogwu ego. Mechie ọnụ gị. Nke bụ na ọ bụ onye ogwu ego. Ọ batara ndị akpa obi ya na ya so wee bata. Ka echichi ha na-akpọ echichi ndị ọzọ. Ị na-asị na ụgbọrọ egwu ego. Ikwe nwayọ. Ọnụ ga-agarapụtakwa gị ofu mbọsị. Cheka ngwa gị. Ifu mmadụ na-abụ a na-akpọ alịka na-akpọ nkụ. Mmadụ na-abụ asị ya igwe a na-apịa ego na ego nke ha bụ tupu ma ezigbo ego ọ bụghị money making machine na anụnwa bụ ego ọgwụ ego. Mee ka ngwa gị ọ kakwa mma na mụ riri ego juru oyi ọba ama arụ karịa na mụ riri ego ọgwụ ego nwụfuo. Hapụ ihe ahụ ị na-akọ. Nke mgbe alịka na ọkpọ nkụ pịwara ihe ha na-apịa apị ka ha pịtagoro. Ma onye nke a jechere bata buru ego bata na onye na-akpọ mmadụ onye asị. Apụwago m, nne m bịara m ozi ị na-eduga m kịta eduga m. Agawago m. Ejewego m onye ala. Chere nụ m n'aka mụ na gị soro. Ihe anyị na-eme ọ bụ ihe mmụọ. Ike agwụla anyị. Ọkamala anyị zụtara obere ike ebe a tupu anyị agaba. Onye ozi ihe o kwuru bụ eziokwu ka anyị zuo ike. Nsogbu adịrọ. Ama m na anyị agagharịgori nne. Mana ofufe nchọkwu nnụ mata bụ na ọ bụrụ ọlụ aka dịrị. Ọlụ onye, ọlụ Olisa bi n'igwe ka dịrị. Ifo ka anyị na-akọ n'ugbo ya, ọ na-akọ n'ugbo nke anyị. Akwụkwọ nsọ anyị ji n'aka sị na ọṅụ na-adị n'eluigwe oge ofu onye ji anyị. Ihe nche ime ka ịmalụ bụ na agbanyeghị na ike agwụgo anyị n'ebe anyị ga-arịgo kama ka okwu Chineke gbaa ya ume n'aha Jizọs. O nwee ebe ọzọ m chọrọ ka anyị gaa. Anyị gbasasụ ozi Chineke ebe a, anyị kwucha anyị na-achịzie na ebe anyị nọ wee zuo ike a n'otu. Biko ka anyị bụrụ na ndị agbara ume. Chineke ga-anọnyere anyị n'ozi ọma anyị bịa. Ọ bụrụ ọrụ anyị n'ọlụ Chukwu ka anyị na-arụ. Ihe sọsọ anyị madebe bụ mkpụrụ ka anyị na-akụ. Chineke ga-eme ka o mee gị ka mkpụrụ abụọ. Nye ga-agbalị ya mmiri o wee too. Ihe anyị na-eme ọ bụ ihe mmụọ. Onye anyị na-emere ihe bụ oke mmụọ. Onye anyị na-achụrụ aja bụ oke mmụọ. Ihe anyị na-eme ọ bụ ihe mmụọ. Onye anyị na-achụrụ aja bụ oke mmụọ. Ihe anyị na-eme ọ bụ ihe mmụọ. Onye anyị na-achụrụ aja bụ oke mmụọ. Ọrụ anyị na-alụ ọ bụ ọlụ mmụọ. Onye anyị na-achụrụ aja bụ oke mmụọ. Ọrụ anyị na-alụ ọ bụ ọlụ mmụọ. Onye anyị na-achụrụ aja bụ oke mmụọ. Ihe anyị na-eme ọ bụ ihe mmụọ. Onye anyị na-achụrụ aja bụ oke mmụọ. Ọrụ anyị na-alụ ọ bụ ọlụ mmụọ. Yahoo, ndara Yahoo, ka m wike butike Yahoo, ndara Yahoo, ọ bụ na butike Yahoo, ndara Yahoo, aga m ego Benz Yahoo, ndara Yahoo, rebes ụmụasa Yahoo, ndara Yahoo, ọgbọ nkọ na alịka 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 Yahoo, ndara Yahoo.
n'alịka Yahoo. Ndara Yahoo, ọkpọnkọ n'alịka Yahoo. Ndara Yahoo, ọkpọnkọ n'alịka Yahoo. Ndara Yahoo, ọkpọnkọ n'alịka Yahoo. Ndara Yahoo, aga m apị iwu Yahoo. Ndara Yahoo, ka m nwee ike bute ike Yahoo. Ndara Yahoo, ọ bụ na m bute ike Yahoo. Ndara Yahoo, aga m ego Benz Yahoo. Ndara Yahoo, wee Benz ụmụasa Yahoo. Ndara Yahoo, ọkpọnkọ n'alịka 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 Yahoo. Ndara Yahoo. Ọkpọnkọ n'alịka Yahoo. Ndara Yahoo, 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 aga m apị iwu Yahoo. Ndara Yahoo, ka m nwee ike bute ike Yahoo. Ndara Yahoo, ọ bụ na m bute ike Yahoo. Ndara Yahoo, aga m ego Benz Yahoo. Ndara Yahoo, wee Benz ụmụasa Yahoo. Ndara Yahoo, ọkpọnkọ n'alịka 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 Yahoo. Ndara Yahoo. Ọkpọnkọ n'alịka Yahoo. Ndara Yahoo, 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 aga m apị iwu Yahoo. Ndara Yahoo, ka m nwee ike bute ike Yahoo. Ndara Yahoo, ọ bụ na m bute ike Yahoo. Ndara Yahoo, aga m ego Benz Yahoo. Ndara Yahoo, wee Benz ụmụasa Yahoo. Ndara Yahoo, ọkpọnkọ n'alịka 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 Yahoo. Ndara Yahoo. Ọkpọnkọ n'alịka Yahoo. Ndara Yahoo, ọkpọnkọ n'alịka Yahoo. Ndara Yahoo, ọkpọnkọ n'alịka Yahoo. Kirikiri. Kpakpando. Achọrọ m ka ọ na-abụọ gaa na bụ onye ụkọchukwu a. Mụ na na-asitakwa n'ebe a tọọ ihe ntị mụ na-achọrọ ịnụ. Kedu ihe ụmụaka na-akọ n'ihe? Kedu ihe ha na-achọ ịgwa m mgbe ọbụla m ziri ozi ha na-akọghị? Kedu ihe ha na-akọ n'ihe a? Eze nwanyị, ọkụ na-ebe dị ebe ahụ dị nnukwu. Eze nwanyị amụtala m. Ọ dịkwa ka ike ndị ọka nke anyị olu. Mechie ọnụ gị! Asị gị mechie ọnụ gị! Ike ndị gị dị ka nke anyị! Kedu ka ike ha ga-esi wee gaa wee saa anyị anụ a? Gịnị mere mgbe ọbụla unu na-ewetara m ozi ntị m na-achọrọ? Unu na-ewetara m ozi ntị m na-achọrọ ịnụ! Kirikiri! Kpakpando!
Yahoo, ndara Yahoo, ka nwike butike Yahoo, ndara Yahoo, ọ bụ na butike Yahoo, ndara Yahoo, aga m ego bes Yahoo, ndara Yahoo, wee bes ụmụasa Yahoo, ndara Yahoo, ọgbọ ọkọ na alịka Yahoo, ndara Yahoo. Dana ba. Ma mmesi kom be ba so. Ba so be ba. Kom be ba so. Mmesi jugo ba na. Moyo. Be ba. Moyo. Mba ta kai na ba. Ta obi moyo. Be ba. Moyo. Be ba. Isim no tira no. Ma bu. Ma bu. Ma bu le ba. Se ko ba. Ma bu ma ma. Ma bu. Na ma bu no. Snagu nna chọ. Money making machine. Mama no na bia ba. Gbam. Diko. Ojego emog. Si ya. No kwonko. Na anika. Na ebe echi. Andam di na edina. Chukwu ga so no bona. Ndị ebe a. Awashi na mama no na bia ba. Ma ọ bụ na ọ bụ gị ya. Ndị ebe ozu gị ka ndị bonu ga-afụ. Nna biko na-etinyekwa na amụ n'iru gị. Ine mekwana ihe anyị na-etinyekwa na amụ n'iru na ịbụ my senator. Congrats. I had to go home with now. Emunya Manonia. Obi brand, I have 20 million. Camporia, boy, Comerian election. But there is now, I go going out to Europe. I go going out to Europe. I used to have always one more. And we do it now. Mesama Ogi was a camera and one mother. I cone and I can get to go after that. I don't know. We do it. Are you joy? Only making machine. Upon Kalaka, Unakalakarika, Uzana for us. Oh, but Udodi, no, Udodi. And get him, man. money making machine will do the top. Why? Alika. They want not to know you, not to know you. Healthy, why? It's Nigerian Melons to Devon. Not the Panam. Guinea Marina, Nego on again. Come on the more. I don't care to me. Game on a bottom. Oh, a hard run. Nam wow. Nagara wow. So you just grow with. I would not go come. One wanted to make a dim fever. Get a man in Nag. I'm never know why I'm not a cook. I'm not working. Ema padi na mbechi
Because no one will have to make it. Why you Kekebere maro. Abata de eba nya. Ebe ka mo ano kemgbe mo. Acha m ire bia. Mu warere. Inoro mgba akwụrụ ụgwọ ebe. Ha? Inoro ebe a kwụ ụgwọ akpati a isi m iche na nre gị. Mo kwa mi mere aba. Ya na onwe dị uru ịbara ebe a. Ngwa na ihe nsị gị saa aka mgbe ụtụtụ. Negodo onwe bedị ihe mere gị. Mgbe nọrọ ebe a mmadụ bịa ebe a bịa buru akpati akwụgoro ụgwọ ya ebe a. Ese m na-eme akwa. Mechie ọnụ. Ngwa chibe ya. Ị ga-achọtarịrị akpati ebe ọ dị. Na-eme eri. Iṣẹ́ okú tọwọ́tọ̀ wá. Ẹgbẹ́ mmadụ ji isi kọrọ ebe onye anyị. Iṣẹ́ ebe efe ife nji laịkị chaa gị gwụ na ebe ị na-ebe ka mmadụ nwụọ dịka akara ahụ. Iṣẹ́ okwu tọwọ́tọ̀ wá. Ebe ife nji laịkị ya ị na-ebe ekpere ka mmadụ laa anwụ ka amị laa. Dịka iṣẹ́ okwu tọwọ́tọ̀ wá. Ebe nji gwa gị bụ na gwa nwa gị nwoke. I can't want to make a machine. All that. Want to make a machine? You got pig what? Where's your pig what? Show what to. Yeah. No why on that? Okay, you got such a job. Yeah, we're joy. Go ahead, we got that. Oh, joy. We fish you. Nwa ife nnu ikwu. Isi na nwa m na money making machine. Nwa gị nwoke na money making machine. That place all like that. Money making machine all like. Aka gwa nwa na ịgwọ ya si apụta ba o. Ala so eju ndị nwa pigwe. Were nwa gị pigwe. Enwe ike gwa afọla. Nwa gị agwọ to ya. Ushi ọkụ tọwụtọ. Wa. Obodo. And also along the line I'm putting na court, mother mapta bribos. Azana, efanya. Jogo da outra. Oh, qual que foi a minha aqui? Yaba. Ana maga kante. Ma ihe na-eme we na amaga kante. Ọkọ aha ọzọ. Ị na-adịghị ihe a na-enye arụ. Mechie ọnụ ọzọ ma zaa gị ntị. Kwụọ ka ọ dị ka isi ka ihe a tụrụ atụ. Gaa n'ebe a mmadụ abịa buru akpati ozu ebe a. Ị ka nwa ọnụ iji ere kpokpu. Ndị mmụọ bekee egwu. Mechie ọnụ. Chibe ya nne ejecha na-apụta ebe a. Kpọtara gị ebe a bụ na obi adịrọ m mma. Onye otu anya na-akpọ Obiagụ na-enye m nsogbu. Kemgbe onye ahụ sịrị mesịa, onye ọbụla mara ma mara ama
na ome onye mara mụ amarọla nwa ahụ bụ nwa Obiagụ kama na ka o siziri mee onye eme ọbụla m pụtara Obiagụ ewere ụgbọala ya nọchie m ụzọ sị na m ama afịa na-aba ka o yesi gbu m ka o yesi re m ụmakwa onye soro gbasi nkịtị ọ bụrụkwa na m amara ihe m ga-eme onye isi atụzi n'egwu ndị otu anụnyelụ gị agwago m Obiagụ na ndị otu a na-agbawo isi ntụaja onye isi ndị ntụaja ka bụrụ ogbochi nye maka nzube ọjọọ ọ na-ezube elu gị atụzi n'egwu nwere ife ọbụla ga-eme gị ife ọbụla ga-eme ezinụlọ gị na-abịa gị mana ome kpaka m ọzọ eme ka mmara udo onye isi ka tie ịchaka anụgo m ikwu onye isi atụzi n'egwu anụgo m ikwu daalụ onye machu anyị ndị ọtọ anyị na-ala azụ n'iru ka anyị na-aga anyị nwere onye bụ onye echọrọ ọbara akpa ọbara anyị enye aka ọbara akụ tupu Obiagụ abụrụ ihe ọ bụ n'obodo a ọ bụ mmadụ ka ọ na-akpọta ọfụ ọbara Ogbudu apụtala Ogbudu nwa ọma eleke nwa lori nwa ọlafọ nwa ọlafọ Ogbudu anyị anwụ chakata nke dị mma Ogbudu Ogbudu ekene o nwam ekene o nwam bataba ekene o nwam udo dịrị gị nwam ọ adịrịgịla m nwam ekene onye eze ugboro nọ nwam ọ chọgịla ọfọ gị ọfọgịla m onye bụ nwam Ogbudu ogbu onye mgbe ndụ na-atọ ya ụtọ mmiri riri mmadụ rie mmụọ ndị na-arị ugbo ekene a sị na ihe ọkụkọ bụ mmiri achụ si na awụ adị abụ ọsọ ike ma ọ bụrụ na o nwere ife na-achị ọnwa wee na-asị biko na asị nka m bịa mara ka mmiri si wee baa n'oke ụgbọ kedu onye tere ofe atụrụ ji ife mbụ bịa akpati ozu a onye bụ atabiri m omeji onye ahụ Ogbudu wọ́n máa lẹ̀kẹ́ wọ́n máa lórí wọ́n máa rà pọ̀ wọ́n yẹ ní ìsọ̀gbùrù láti jìrìyà wọ́n yẹ ní ìsọ̀gbùrù láti jìrìyà Ogbudu báyìí wọ́n gbàgbà nwoke ọ̀rọ̀ ebudaleke gbadayin ebudalori gbadayin ebudalakọ gbadayin ebudalakọ gbadayin. Ogbudu yẹlẹ si di si yàrá hù nwam Ogbudu nípa digi laba yà ká lóru mọ laba ha.
Lolo. Ụtụtụ ọma. Ụtụtụ ọma. Kee ka ime? Adị m mma Lolo. Ka ebe di m nọ? Di gị na ata gara soro pụwa iro. A gara iweta ihe ha na-abatakwa. Otego? Mba, otego. Nsogbu anọ. Odogwu ka eko si adị ọ na-aga Ego isi na ịchọ ka ị na-atụbatazi ngwa eji edozi ụgbọala anama m n'anya gị dị na ịnọsi nwanne ya nwoke ebe obi m dị kịta ka ma na m ebubatala ngwa ọrụ ka e wee bido lụba ọrụ maka a na-atụbatakwanụ ego ewee na-abata onye afụrụ ụzọ na ọ bụ ibe anyị na-achọ ndị otu anyị niile a na-aga n'iru onye ọbụla na-egwepụta iche ọmaka obi agụ onwebere ka m lụzọ kedu ihe ọ esemokwu gị na money making machine ọ na-enyezi m obi anwụle ma ncha ka ezi ka anyị na-ewu ofu ọbara anyị na-ewu ụmụnne ka ezi ka ụmụ ga-esi wee na-emekasị onwe ụmụ kedu ka o si wee bụrụ mmụọ ahụ ka o ji wee mezuo ego ya maka gịnị ọ dị ka otu a mere obi dị m ụtọ obi adịrị m mma chaa Nchọka ndị si ife ụlọ anyị adụ mma obi agụ na ebe eme gasị ama m na tabagodi ihe anyị na-ata biko were ọkpa gị atabagodi chọrọ ịta ga tagbuo onwe gị na-ekwu na ọnụma na-ere wasị m ọ ma ebe a na-echegodi na-agbagharị mụ na obi m a na-agba mgbọ na-eche ka m ga-esi kwụghachi nna m ụgwọ akpati ahụ lere na ebe a na-atọ ị ga n'ọtụ n'ọnụ na-asị m anyị tagburu onwe gị na biko alụsị nna m doro na akpati ozu a na-emezi m nsogbu enwe m alụ mma atụta enwe alụ mma atụta kịta ego abịa kwuo ozugbo ọkwa ịma na odogwu nọ n'obodo money making machine nna odogwu karịsịrị negodiva ndị otu ya ndị nwere ego dịka ife m na-agwa gị odogwu na-eme ọgọ odogwu na-emere ndị mmadụ ọgọ ka Chineke ihe ọha na ihe onye gị na-egbugo oge anyị eje na biya o mere anyị ihe ọ na-emere ndị ọzọ Alika ọkpọ nkụ ịbụ onye ara Alika Chineke kpọọ ọkụ kenye na akpọrọ m iyi Alika ifere ego unu mụ na gị jee n'ukwu arụsị jee bute egbu ego ahụ gbuo gị ihe na-ezuzu ezu agwụla egbuo gị gbuo ego ihe na-ezuzu ezuzu agwụla ya ịchọ ka mụnwa bụ ọkpọ nkụ nsi ebe azụ ọkara jebe na nke money making machine ka nsị ya nyelụ m aka ọrụ m aka ibe gị ebu moto gba nke bụrụ gbafee na-efere ya ịgba moto sọ gị nsọ ama ebute ike ị na-ebute ike ntụ edo money making machine ị na-akwụ n'ọnụ ya ka m ji sị gị na egbuo gị gbuo egwu ihe na-ezuzu ezuzu agwụna ifere ego na anyị ji ezu n'ukwu arụsị mgbe eweta ego a gbupụ ya isi gbupụ gị isi ife niile na-ezuzu ezuzu n'ụwa agwụna money making machine ị na-ekwu okwu ọkwa nke a ije na biya ka o nyere aka ga-akwụga imechie m ọnụ ọzọ kwuchie gị ọnụ money making machine ọkwa nke a ije na biya ka o nyere anyị aka ọtụtụrụ anyị pịtọ
kama ọ ga-eji anyị ụzọ anyị ga-esi kpata ego dịka ụmụazụ ibe anyị ogwu anyị rie m na mbọzi m gụrụ nke a bụrụ ife gara aga nke a bụrụ ife gara aga obi ya atọgharị kịta obi ya atọgharị kịta anyị ga n'ebe a ya kwa ya makpụrụ n'ime ụlọ wepụta ego gụọ ya chanchancha were nye anyị alaba afọ m na ụbịam erigo gị isi n'ele ka gị na ebe o si dọwa dịka ọnụ oke ya ga-egide chọọ onye ga-akwachiri gị ya na-awụ yara ngwa bịa akwụkwọ na-ekere ego ihe ego eke ọkpọnkọ na-alị ka Yahoo ndara Yahoo ọkpọnkọ ka Yahoo ndara Yahoo ọkpọnkọ na-alị ka Yahoo igwe ndị isi ekele nụwo igwe enwetakwara m ozi gị anyị ka nsị ka bịa mara ozi a ka bịakwara ka m bịa zoo anyị kpọrọ igwe jebi ego igwe jebi ego igwe ya dị ị na-eme anyị ị na-etinye anyị nkala na-arụ anyị jighị n'anya isi ịma na asị na ebe na-akpọ onye ka o si eme asị na nwata kpọchaa aka usoro ndị ọgaranya ya iji bịara tọrọ anyị ụtọ maka na ọ kwenyere anyị ozugbo ọrụ anyị wee leba anya anyị ọfụma si mkpa na nwatakịrị ya agaghị abịa nyocha anya abịa adịghị ya gbaba ya aka asị na onye ayọ na na-ekwu ya mana ọba ya ka anyị kesị ka anyị kpọọ anyị ekwekọrịtago na anyị ga-echi echichi mana nke ka ị ga-ebu ụzọ gwa anyị nkịta ya ka ị chọrọ ịsa n'echichi ya ugbu anyị gawa n'ihu ọ dị mmụta igwe igwe dị ego igwe ile ya akpara akpụda na-agọta asị na ndị ekwu ekọta eme ihe bụ ndị isi a nwere mmemme ọzọ isi iji were ebi a na-ebi ọ na-awụsisi amasịkwa na na-ebu ọkpụkpa n'ofu nwa dị nwoke ofere obodo oyibo aka m emi igwe biko ife na-ekwu ka anyị ghara n'ije ụjọ wee dara egbe n'elu maka ife aka ịnụ na-ada n'ụlọ ya ka m ji wee sị ejiro mkpachaka mgbọ were agba agbọ maka ọsụọ na na ife gbasara ikwugo m ya na mgbugbu ya ọzọ mana onye ọ na-eme omume na-ebe ogbugbo ekwugo m ya na mgbugbu ya taa ụkwa jee eze kwụọ nkwa n'ihu akwụkwọ wee si unu na echichi na anụ ụmụ ọbụrọtọkọ ọ bụrụ ihe a na-asị na ọ bụrụ ego a ka nwoke eji arụfọ deki ekwunyekwuo ya mgbe ejiri ego akawa arụfọ deki n'ife a na-ekwadosie ike maka onye isi afụrụ m ihe o were mana onye isi ka a si ya na ọ bụ ya nwoke bụ ọsị n'anya ga-eji mgbe ọ bụla ọ nụrụ chọm n'aka ya ọsị ọgọ nnọọ ka a na-ejekwe n'ubi ka jiri aka igwe igwe jede mụwa bụ igwe ụmụ nọ n'iru ndị ichie
ụbọchị taa na-agọzi ụbọchị a ga-echi n'echichi anyị ga-echiri echichi na abalị asaa site ụbọchị taa achọghị m ka anyị tete ya kwadobe mana achọrọ m ime ka ị mata na ka ị na-akwado onwe gị gị na-akwado gị na-akwado onwe onwe maka ejiri ego a kagbuo ahụfọ deki anyị abụgo okwere ọya dụọ dị gasị bụ ọ dị mma ọ dị ka ndị isi ekelekwa anyị m ana m agakwa Này là bị thế nhỏ đi có ra ngoài là. Ô du gato đi na bi. Como be ite beta. Wo bla pa. Oh! Nigerian wayo now. Wọ́n kàn wíra ọkọ̀ àpòtí wíra ọkọ̀. Kí ọjọ́ wọn bí yẹn ká. Na were ha jide. Nigerian wayo now. Na-emebiri m ya. N'ọgụ onwe. Imebi igwe a, ngwa gị ego n'ngwo ya. Imebi igwe a, ngwa gị ego n'ngwo ya. Mmebi egwa m ego lọ na-adị mụ nwazi ke na-abaziri mba Emeka ndị eyi ga-egwu nke bụ na kemgbe a anyị na-akụ igwe a anyị apịtata ego biko ekene anyị ga-amụkwa ife anyị ga-ebe ife ahụ anyị ga-amụ ife anyị ga-ebe ife a sị na nwata kwọsị aka soro ọgaranya dị elu achọghịkwa mmiri dị n'ime biko o nwere ihe batara n'uche ọ dị ka anyị ga-egbu ndị anyị ịmara na alụ ntị ego tiri ihe a na anyị anaghị eme ihe mmọnwụ a na-apụ ka anyị ga-eme ihe ibe anyị na mgbe ọbụla ejere anọrọ ngara na nnọọ nwayọọ iwe ghara iwe ị na-asị ka anyị gaa mee ife ibe anyị ka ife famịlị ịchọgodo ime ife famịlị ka onye ga-egosi gị ozi anyị ga-amata ụzọ anyị ga-ajụ ezi iri jụọ nne gị mụ ajụọ nna gị mụ ajụọ nwanne gị anyị ga-amata ụzọ anyị ga ịma na ọ tere ete ife dị ya n'ime enwekwa m ya nna gị ukwu ọnọkwa ya bịa sị na ọkpọ nkụ na alịka na ebe ya bịa dike adịgo alịka ifuru abịtika na ifuru ụlọ nka ụdị nke m ga-arụ ọkwa ifo ndị a na-ene mmadụ anya ka nkịta oyibo brudog nsogbu adịghị mba ọnụ egbe ga dobia kwa ọkpọnkụ na alịka ọkpọnkụ na akwa na abọkesị akwa dị ọcha bụrụkwa igwe ei gị na ajụjụ otu ya otu a gị na ndị otu gị si akwado ọ dị ọgị mma ebutego m igwe onye bute igwe ọkwado ọfụma ọ maka igwe nke m mụ na ya na-apị ọpịtụ apịtụkwana ịma mụ na ya bụ ezigbo enyi ebe ọ bụla ịfụrụ ọkpọ nkwụ ịfụgo alịka ndị na ọkpọ nkwụ ekwesịghị dị n'afịa ofu igwe ma ọ bụrụ na ị chọrọ ibute ego ngwa bụ ife men ịyatụ m obere ego ka ndị gote igwe mbepụtazi ego enye m gị ọkpọ nkwụ ịpụtazi ego nyezi ego nyeziri igwe akwadogo m abụ anyị akwadogo mgbe ihe ji eme bụ asịkwanị gị jee na mmiri n'ime abalị n'etiti abalị gị na nwaanyị onye ara unu gwuo mmiri unu gwuchia mmiri unu eme ihe egwuregwu ka nwoke na nwaanyị ji emekwe onye ji nwayọ
ama m lawyer na aja ata arụ onye na-ata ha ga-arụ nke ka ị chọrọ ibute ya bụ na enweghị oge eji ebute anyị chọrọ ibute ike chere ihe ị na-eme ka nghọta kịta na mmepe igwe a na-apịa ya ịlaruo ị na-apịa igwe ị ga na-awụsa na-apịa ntu a mbụrụ oche ndebe na-apịa mbụrụ oche ndebe na be gị ị na-apịa igwe ị ga na-awụsa i were akpa ị na-ekpokọ ya nna bịa ya ka ego pụta ka ihe anyị si ebe a gbara ụgbanaba ị na-aruo na be gị ị na-apịa ego a na-awụsa ego igwe a na-awụsa ego a na-awụsa igwe alịka akpatago ego anyị akpatago ego ọgaranya na-ekwesị ekwesị ọgaranya anyị akpatago ego anyị akpatago ego ọgaranya na-ekwesị ekwesị anyị akpatago ego Dabani je bibi igwe efụsị bịa ndị agha ndị nzuzu unu chọrọ ibute ike ara igwe na-agbazi onye ọbụla ya wu madness ara igwe ala agba onye ọbụla ndara Yahoo akpọnkọ na Yahoo ndara Yahoo aga m apị igwe Yahoo ndara Yahoo ka m nwee ike ebute ike Yahoo ndara Yahoo ọ bụ na mbute ike Yahoo ndara Yahoo aga m ego Benz Yahoo ndara Yahoo wee Benz ụmụasa Yahoo ndara Yahoo ọgbọkọ na alịka Yahoo ndara Yahoo ndara Yahoo ka ị debere ihu nke ọ gosi dị ọkpọnkụ papa ọkpọnkụ a sị na onye ọbụla na-achụ efi na-akpa afa na ọ bụrụ na o jiri ọgwụ ya o ji ajụ ya ọzọ dịkwa ka ịbịa bụ na ebe ọbụla nwata na-ebe na-arụ aka nne ya nọrọ ebe a nne ya nọ ya a sị nka m jụọ gị o nwere ka isi jee n'ụlọ ahịa m jee buru ofu akpati ozu ọ bụ m ka ọ bụ gị adịghị ezukwu ya n'ori o nwere ka isi wee buru ya jere ya ọkwa mmadụ ka nna isi abati ozu papa ka ezi ka isi ajụ m otu ya nwunye gị ọnwụ eke m iji mensa akpati ozu na-ekwu na obi dị m mmanụ na ma ebuteghị igwe nji apị Yahoo ị nọ ebe a na-ajụ mensa akpati ozu papa afụrụ m n'ịlaikiri ụbịa afụrụ m na ụbịa m ọ dị gị mma papa achọkwa m amakwa m ife nji ajụ dịka m gwa gị na mbụ mee akara ntị anọ ebere isi ya na ntị ahụ ọ bụrụ na o nwere ka isi wee jekọ ibe ya bụ federe gwa m ugbu a ka m makwa ihe m ga-eme ka a mara ka esi akwa onye nkwụwa ije nwoke ọkwa ogbudu akpati ozu niile ahụ ọ bụ m ka ọ bụ gị na ha bụsikwa agba papa mgbe ọbụla gị na-alụsị amụdị gị mụ alụsị n'ụlọ gị bụkwa alụsị obodo alụsị obodo papa akanụ nkịta ọzọ na ọta alụsị iji ka akwụkwọ alụsị obodo debe nna gị na-akị ama mgbe nna m nna aka akwụkwọ ya kịta abụ Yahoo ife ga-eme bụ mkpata ego gote benz ka ụmụ ahụ ibe m nwee ike be ndị ụmụasa ị nọ n'ebe a na-akọrọ m akụkọ obodo
Papa biko biko. Ọ na ebe na papa biko ọzọ biko. Ọ dị bad bad. Ngwa no iba tie. Inde go kam tete go. Ino ina na akọrọ ma ko. Ai, ọkọ. Gụgụrụ a na-agụpụta n'ọnya agụkasị ya ma ọ kwere arapụ ya ọnya. Onye lara ụla ere ya. Onye lara ụla ere ya. Onye lara ụla ere ya. Obi agụ ndị otu anyị na-alara ụla. Gafa ndị otu anyị ka ji wee bịa ije. Esi ka iwe gị dị ọkụ dajụọ. Ihe mere emego. A sị na anyị ma na o si n'aka gị wee bịa. Anyị ga-eme ihe dị otu a. Ma dịka iwe otu anyị si wee dị. Anyị dị ala azụ. N'iru n'iru ka anyị na-aga. Ọ bụrụ na ọgụ abụ obi agụtaba n'ọnọdụ a. Ọ ndị otu a ga-akpakwa mbọ afọ na isi gị pụta. Ime oge danye nsogbu na male. Ndị male frotu taa na ha ga-egbu gị. Ọ ndị otu a tụọ aja dị iche iche. Ịfụ na isi gị si na male wee pụta. Iwe kwụwa redio taa. Ha gbanye ndị nke ọzọ. Ya ka iji na-ayọ gị. Si ewezi n'iwe. Ị ga-agbaghara igwe eji ebi ego. Igwe bi eji mara ama. Ewezi n'iwe. Onye otu anyị ka ọ bụ. Onye isi nchụaja. Anụghị m ife kwuru. Mana o wutere m. Ofu mkpụrụ nwa m nwaanyị, ofu ada m ji eku. Ama nchefu ya. Ife a bụ nwa m nwaanyị m fụrụ n'anya. Ihe a bụ nwa m nwaanyị m fụrụ n'anya. O wutere m. Ama nchefu ya. Otu o si na-adị, ọma mgbochikwa m n'ụlọ ọchị. Jack! Nna o zuola, ebezina akwa. Ọkpụnkụ na-adagodi iberibe, ọkwa nọ m ebe a. Ebezina akwa. Ihe ị na-echekasị onwe gị maka ọkpọnkụ o zuola. Kwụsịzie, ebezina ọkwa anọ m ya. Anọ m ebe a. Ka ọ na-abara uru, m ga-abara uru. Ebezina. Ihe ị na-ebe aghọtaghị m isi ya. Ibezie ka m nọ n'onwe m mezie gịnị ka m gbuzie onwe m egbu o zuola. Obi agbawala m. Ofu mkpụrụ nwa nwoke. Ọ bụrụ ofu mkpụrụ nwa nwoke ọ bụ ofu mkpụrụ nwa. Nebekene m anya si na ụzụ amara akpụ ogene ya nebe ịgba anya n'ọdụ. Nebekene m anya otu nsi eme. Ebe ọ bụ na ntị ya tie aka mba mee nka o mekata gị ya na-emezi ya n'ụdị na ka o megidezie m nye m ọba mgbere nsị mba mụ aghọkwụzi zabazie ọkpọ mmiri ọkpọrọ nkụ ya abịa ma kpọrọ mmiri nke m wụnyụọ ya ewepụgo m anya ebe ọ nọ nwezi ọ bụrụ na ọ na-eku ume mụ amarọ na ihe m na-ayọ gị bụ wetuo obi tinye ya n'ekpere ka nwaanyị a ka anyị zụọ ya zụpụta ya mmadụ ya na-agụzi n'ahụ ugbu a bụ na nwaanyị dị ife. Nwaanyị ka ọ bụ ọlụdị ọganabedia ofu ọkpọnkụ bido jụụ achọghị anwụ gị ọkpọnkụ egboro ọnọdụ mana n'ihe ọkpọnkụ na-akpọ ụzọ mmiri ọkpọnkụ ahịa ọkpọnkụ ugbo ọkpọnkụ echezina chimo obi agbawala ya kpọrọ nkụ ya akpọrọ gawa ebe ọ nọ ozugbo n'etizini ya anyị na-eti onye a nwaanyị ọga ọnụọdụ nwaanyị na-esi na be di ya bịa dozie ebe nne ya ọ bụzi mgbe ahụ agago
Why Nadia? None. No. Enwere ndị bụ ama Jehova ije. Onye ọbụla na-agbaso okwu Chineke, onye abụ onye ama Jehova. Ihe anyị bịara bụ anyị bụ ndị nke Chukwu. Anyị bịara ibu n'ụzọ. Ihe anyị ji bi ibu n'ụzọ ma bụ na ọ bụrụ na ọ bụrụ okwu Chineke, nwere onye ga-adị ndụ. Ọ Chineke ma anyị ji wee na-eku mmeta nke ọnụ n'ebe na anyị nwa. Ọ bụrụ na ọ bụrụ Olisa dị n'ihu, nwere ebe anyị ji azụ anyị. Ọ sị gị na ndụ a na kịta ome ya ọ bụ onye atọgbọrọ bụla ozu. Maka nke a ka anyị ga-eji wee na-enye ya ekele. Maka ife sọ mmadụ ya chee n'elu ụwa ụfọdụ ebe ime ọsị ga-eme onye mbụ nye ka ebo ihe bụ aja nkịtị na mmiri ọbara nwa obere orusisikwa na ala. Ihe a ji ime ekonomalụ bụ okwu Chineke onye bụ ndụ mmadụ. Akwụkwọ nsọ anyị ji n'aka ebe a ịgụọ ihe na Jọn amaokwu nke 3:15. Ọ sị ka ha rabụ ndị nabatara okwu Chineke, ndị a ka emere ka ha bụrụ ụmụ Chineke. Mana onye na-anabataghị okwu Chineke, ịnabata ị ga-enwe ndụ ebighị, ọ bụrụ na ịnabata ya, ebe ya ga-eketa oke ya bụ n'ọkụ ala mmụọ. Ihe anyị bịara ime ka unu mara bụ okwu Chineke ya bụ ndụ. Ịtụkwasị Chineke obi, ịmana ị ga-eketa alaeze Chineke. Ọ bụrụ ndụ anyị dị bụ isi nọ ya mmadụ nwụọ ebe ka ọ na-aga.
ọ dị ezigbo mkpa mana anyị nọ n'otu anyị nọ na-eso anya nwere onye ma oge maka a na-ekwu ọgwụgwụ mbọsị ụwa ga-emebi ọ dị ụzọ na-abụ mbọsị onye nwere ka ụwa ya mebi ihe anyị na-ekwu bụ tụkwasị na Chineke obi were na okwu ya tinye n'ime unu o wee nwute n'ala ka ekpe n'aha Jizọs. Ọ bụ n'ike na ọbara Jizọs Kraịst onye eluigwe nke atọ anyị ekene gị na-ewere ụmụ gị na-echekwa n'iru gị na-asị gị biko Chineke ha nụrụ okwu gị mee ka okwu ha nọ ka ọ mịa mkpụrụ n'ime ha n'afọ Jizọs. Angụ agbọkpọ nkụ ọkpọ rigirigi nje gadukwa gị ntị na-ekpo nwa ka m na-ekpe ekpere a ka mmụọ Chineke kpughere n'aha gị bụ ọkpọ nkụ ọ gwa m na onwe ndụ orugasị unyi imebi kama na ọ na-amara ya dị n'ebe nọ ya ka onye Amerịka ji wede ndụ taa na ọ bụrụ na ọ bụrụ na amara ya dị n'ebe nọ dịka abụgoro onye nwụrụ anwụ maka ụdị ndụ na-ebi osi mee ka mmalụ gị chegharịa wepụ aka enwe n'ofe o mere aka mmadụ ụmụ ihe a gị na-eme gị wepụ aka ya ọsọ gị ma ihe na-eme maka o nwere onye nọ ndụ gasị na ya mejọ na ya da ama sọ gị na Chineke ma mana o mego ka mmalụ sị ka m gwa gị ihe dịrị gị bụ ịnọla anyị ịtụgharị uche mmalụ ife ahụ ị na-eme dịka okwu na ọ bụrụ amara ya dị n'isi gị dịka abụgoro onye nwụrụ anwụ mana anyị na-asị n'afa Jizọs Kraịst bụ onye nwe ka amara ya na-adịgide n'elu isi n'aha Jizọs. Amen. Anyị ga-abịawa na ka amara Chineke baa ụba n'elu isi n'aha Jizọs. N'eziokwu dịkwa n'ife anwụ nwoke a na-akwụ mana chere ọ bụrụ sọ nkụ na alịka ka ekepụrụ ndozi ọma n'obodo adịghị ama Chukwu aka ụwa adịghị ama Chukwu aka ọ bụ onye ma Chukwu n'aka o tie ya isi mgbada akwụgo ụgwọ ezigbo ego legodo ekpeghị legodo ego hai Adeze mbano kele mere mbano Adeze ikiri da loko yo da ama me ni we aba ha obere ko bi ife mere osire no amu ko si no da
ndara Yahoo, ọkpọnkọ na-adịka Yahoo, ndara Yahoo, aga m apị iwu Yahoo, ndara Yahoo, ka m nwee ike bute ike Yahoo, ndara Yahoo, ọ bụ na m bute ike Yahoo, ndara Yahoo, aga m ego Benz Yahoo, ndara Yahoo, wee Benz ụmụasa Yahoo, ndara Yahoo, ọkpọnkọ na-alịka Yahoo, ndara Yahoo. Agwa ngị na nwa ọkụkọ anyị na nwa anyị n'ọnwa ji nne ka ife from na awụ n'elu abụ n'ile anya oge na-agbata edina ma bịa lụọ nlọ nọkwute ekwe ebe anyị nọ n'ama egwu papa mbịa na-awụli elu na-awụli elu papa na nrọ ntụ a na-efugbo ya ngwa ya tu ogbu ọzọ ngwa ya tu papa ntuo ya ntụ a tu papa nwanne ya bịa ya mgba papa ọ ya tetezie oge na-apụ amahụ na ya apụ papa anyị hey papa hey papa ọkpọnkọ a sị gị na-ejiri ego akawo arụfọ dị mana uche gị agaghị akara ntị anọ ebere isi ya na ntị anyị na onye ọbụla ji eburu akpati ozu ma agba ka o bu agba igbudu ogbu onye mgbe ndụ na-atọ ya ka anyị na-eje n'ubi ka gị ndara Yahoo, ọkpọnkọ na-alịka Yahoo, ndara Yahoo.
Hello, Biago boss. Gwa okwu na ntị njọ n'ife ka ebe ịchọ ka emele gị. Ya ịchọ ka agbalị atọgbọ. Ozugbo. Debere m ozi n'ekwentị. Udoka Estate. Onye gburu esu obi ọkụ. Udo.
Why